The news getting to me is that the state government has fixed a day inside this week, I know, first week of April, for the court hearing of the case that involves the Anambra traditional native doctors that were detained or arrested by the state government under the new Anambra security law. Name we go a date IAGJ court this week. That is a welcome development. Okwu gbasara ndị native doctor ji na-adịna ka Maazị Nnamdi Kanu na ndị federal government. Because na mụ mana anyị niile wu ndị Igbo agwago federal government. Ọ bụ na unu enyochachago ihe gbasara Nnamdi Kanu, unu rapụzia Nnamdi Kanu ka ọ na. Even the governor so wee kwu. So na o nwekwe ka ọ ya esi wee dị. Ma ọ bụrụ na abịakwa a na-anụkwa kepu na ndị gọọmenti jikwe, steeti gọọmenti so ekwu okwu Nnamdi Kanu na ndị ba jikwe na enwere kepu anyị na-anụ, onwere any information, onwere any vital news. Esi m Enugu bata today, so I have to make some call, visit some offices. Nwe na-anụ kepu na this week anyị banyere n'ime ewu first week of April. Now I'm up go out a date. I enwe court hearing concerning all the native doctors who cannot in detention. A welcome development. Believe lazy balulu na zondo. No nyobuna nwere right to fair hearing. Abia na the matter gbasara Akwa Okuko na Ani Oba. Ejelu m Enugu, ụmụnna anyị ndị nọ n'Enugu nọ na-ajụ ese. Na-atụjela aka ebe deputy governor nọ. Mgbe na-ayọ nna anyị deputy governor. From okwu nnụgasị n'ọnụ ụmụnna anyị, o nwere ibe ọzọ ba na-ekwu abụrụ na ibe anyị mawu na Akwa Okuko nọ n'aka deputy governor. The last time we saw him on the media was his interview with the deputy governor. And then anyị na-echekwa ka deputy governor pụtakwa gwa anyị kedu nekwu ibe achọpụta gbasalụ Akwa Okuko n'Ọba. So na ya bụkwa ibe zilezi bara ulu na na-enyekwa anyị information about ka esi emie. Maka na ibe nje kwuli abụrụ ibe ọzọ wụ na ama m na nna anyị bụ deputy governor. Ana m afụ like a representative of the body of Christ in the Anambra state government because of your closeness to the altar, because of your closeness to Christ himself in the state government. Nwanne nwoke bụ Most Reverend Dr. Bishop Alexander Ibezim, bụ a bishop presiding the Awka Diocese Anglican Communion. So I am seeing you like a representative of the body of Christ. A more closer representative. As long as as somebody well an opportunity to have a brother, a bishop, a well-respected bishop like Most Reverend Dr. Alexander Ibezim, the Bishop of Awka Diocese Anglican Communion. And I want you to help us and follow this case amicably. Makanandi ordinana na futazi this matter as a plot against the young boy Akwa Okuko n'Ọba. Akuluo uno. And ebido eri mgbe the government of Dr. Willie Obiano, the former governor of Anambra State, when they preach akuluo uno. Mana obuluze na mmadu kpata ego wenata akụ n'ụlọ. Ọkwa ndị abụ nọ n'ụlọ ya atajiweli anya. Ọkwa ndị abụ bụ ụmụnne ya atajiweli anya. Mụnwa wigwe credo ma na-eso m na ndị advice la Akwa Okuko ka o mee investment na Ani Igbo and most especially na Ani Oba na Anambra State. And o melie ama mgbe okwulu okwu ịlụ hotel. Ana atụjela aka Lagos, ụfọdụ na-asị Lagos, ụfọdụ na-asị Abuja. Eso wee sị lụọ ọnya ka ọ dị nso ọ ya wụ nọkata ịgba touch. And that hotel ọ bịa lụọ ọnya ọ bụrụ a means of employment to some citizens in an extent.
So biko ayo na yobo ka government ji na-ekwene ka ọ bụrụ ndị anya ụfụ arone ka ọ dị 26 years mana asị na nwata kwọcha aka osolu ndị ọgaranya lie piom ka o ji na-awụrọ nkata ndị anya ụfụ more evil plan against the young boy because ana m anya kịta na ama afụ dị akụkọ ekeghi itiwanụ nwe dị much energy dị anụ onye eze Jizọs nwe dị much energy dị anụ nọ nke akwa ọkụ and mụnwa ma na otega atachiwela akwa ọkụ anya ọ bụrụ ibe tata another m ekwu because na o nwere a special treatment na-enye mana a good friend must always speak in favor of his friend. Ọ bụrụ na o nwere ibe achọpụta sịkwa anyị ama na onye na ọ bụrụkwa ezigbo mmadụ na iche na ọ wụ ezigbo mmadụ but as long as I'm concerned for now Akwa is still my friend and ọ bụ ezigbo mmadụ maka na number 1 o menụrụ m ajọ ihe ana m ekwu because na m nwee the platform to say it. I'm saying it because na the concern. I had a video call with the family and I saw the daughter. Owutem nsi obulukwam na nwa m ya na-eme isikwe the fatherly love, the fatherly presence. So si check here this thing. Maka na ya we mee yo era adịghị mma yere emie mmadụ. Amara ibe kwesị na aye ma amalu the procedure si take things, eme things sisi me. Si emene na onye esi ma na onye gwalụ ma na ndị ikwulu na onye esi ma na o nwere onye sinu. Si check enye ọfụma so that the law will not be biased. I am not saying this thing because of Akwa Okuko. I am saying this thing because to get justice in the right way. I am speaking because I have a son and I will have children that need my capacity, my availability, my personality now to help the government to put things in place. That is matter dina de na kamata Nnamdi Kanu ene na anya na achọghali iwe ji Nnamdi Kanu efulo. Mana ịmara na Ndi Anya Ufu ndị ilo na-asị ndị ekworo ndị osechi egbu ndị amụsu ya bụchakwa ndị Igbo yeso nọ dana na da mata jide da case jidesie n'ike. Oyara adị mma na play such a politics in the case of Akwa Okuko. So now I yell the able deputy governor because the right thing should be done. I see no yes. Because I've been following up this matter, this case, sequely, deeply. So I already no yes. Monya musin, monya se, ya puta, uni beti nyono. Makanisi na mbadi zulori mango. Iweta evidence na true na onye ahụ zuru ori mango. Ọ bụrụ na enyochache akaba dị ọcha onye ọhụrụ na-anachie back to family. Na ibe nna yo state government bụ na iwele aka betie nwata iri iwele aka nni kpọchie tie. Most of these native doctors in Afo are illiterate. Most of them anara agụtanwu ihe. Even na me na social media ba amade. Somebody like Eke Hit, so you ma agbe camera okwuche ihe onye ọzọ post olie daily write up. Even mgbe new law pụta maradi, I was the one that did a video na see Eke Hit. Kwụsị ihe na-akọ online na the new law of Anambra State emego gị na abolish go church online abụ. Mana ibe anyị na ya bụrụ iwe ọzọ. Ọ bụrụ maka nkebame ama m na ignorance of the law is not an excuse. Mana ebe awa n'Igbo and anyị na-eme nwanne ka adụọ ọdụ ka agbazie luva onwere onye machi ihe niile ka ejine iwe emekọba before the law was made. Just like Akwa Okuko ji wee kwuo n'interview ya na deputy governor Dr. Ibezim o kwulie vividly say na ọ bụrụ na ya nara eme oke ite na ya na-eme oke ite mana eli mgbe eji wee announce gọọmenti ji wee si emezi n'oke ite na ọ kwụsịrị ime ekwu okwu video siba na video afọlọ after the law was implemented awụrụ na his page and his Facebook page dị verified page gbasara Akwa Okuko dị on Facebook karịa 1000
Mana only one the verified. Any video if run at that one the verified. It's not an original page of Akwa Okuko. So kejine in a page in the fraudsters and the scammers in a maye. Where George Akwa Okuko. Scammers using somebody's name, face or page to defraud people are not your friends. They are your enemies. So when implementing the law, they can easily go and bring in an old video, repost to you. On a page where much followers will not original. The originality of your page or your profile is being verified by Facebook. So na yo ayo kan na yo e wela aka nitie nwate wela aka ekpetuchie tie ko we ga na anya ani ni na wofu as long as na enwere any criminality, any abnormality, any crime whatsoever. Si be ba ka ogo ofuma ka owuli be nkumoto onye obuna si obuli ya, whether me will government or me, in any position, everybody will funanya chuku. In the eyes of God, we are one. And only one know in a position that and we get in another position. So when you are judging matters, when you are controlling in charge of a case, make sure ni take care of that case positively. Another make clear because no them no. After all, when police makasaga kesi lipopo na makasaga egwu oja piano onwere onye puta akwu olum. Mandi nwanne ekwuchitelu didn't speak for me. Even when they had the opportunity to do, they didn't do. I did the whole thing and I came out from the matter. So even the kwabri was obo. Akede balum nya walu nwunye ebim. Akulo uno. Akuga anatazia no uno. Obulu umunne ya na agbayo mgba. Akulo uno. Akuga aluzie uno. Obulu umunne ya na agbayo mgba. And that is why ndi nwetela akunuba na Lagos, Abuja and different other tribes prosper. Onye Igbo bịa na Yoruba land lụọ hotel ma lụọ company ma lụọ ụlọ. Ndị Yoruba enyeli aka n'odi anya. Yana ba adị na mma. Mana onye Igbo nata be nni ya na Igbo lụọ iwe. Ụmụnne ya agbakọ rally around na-ekwu emo. Ịnọlụ ụfọdụ a na-ede first petition against you. Ka a na-eme investigation ọfụma before a na-eteki measures. Before a na-eteki investigation. Kai welu no obi. Everybody no na Anambra wonyi Igbo, the important in the Igbo cultural hegemony. Aibu ofu. Ewe the bad eggs city among us. Ewe puwa. Dowe eba ye megini. Eba ya rehabilitate wa. Then the good ones that are doing well should be supported, not dragged down. Kande more. Nwere onye ya bụ eze, somu ga eze ga-akwụ ọtọ. Onye kwụla ọtọ akwatu onye. Nwatakịrị 26 years, kpala ogbenye. Wee bagide ogbenye wụlọ ọgaranya. Si cheki enye ọfụma, ọ bụ na o nwere iwe family, let them go. Gbaa aka na ntị, dọọ aka na ntị ọfụma, teach them. Teach them, provide them with the necessary information and set them free. Let them go back to their families. I will keep on following the matter. I don't want it to be like Nana support undi Okamo, Nana support undi ordinana. Let the right thing be done. Maka no nwere onye mgbe echi dị ime. Ịmara iwe ya wee mee imanya adịna ya mgbe emenye mmadụ. Daalụ.